Now, afụgo a lot of our people nọ na social media wee na-asị maka na Ngige bụ onye Igbo kpatara eji wee remind ya na Kuje prison nakwa Yeye Bello dị free, but ifefa chefuru ịgwa gị bụ that na Yeye Bello afọ a na-agwa gị maka ya was detained before by EFCC to the extent na ha remind kwara ya na Kuje prison before court mechaa wee grant ya bail, and o meet bail ya niile onye kpatara o ji wee dị free. Do you understand me? Passport ya ka dị ha kasizi passport ya Yeye Bello adịchọrọ free. O request ka ọ travel for medical trip, fa reject it, fa anabatara ya. Do you understand? Now the reason nji akwu ife ya bụ ndị a na-agwa gị ife no because of na onye abụ onye Igbo kpatara eji eme ife a, they will not tell you the real truth, but you know, because you want to hear na a na-emegbu gị nwa bụ onye Igbo na Nigeria, na alaikilo gị na a na-emekpa gị alụ na Nigeria, you will always buy all these things if a na-eselụrụ gị. The last thing ga-eme ebe a wee pụta na epresentere gị lie ka ọ dị ka truth. I will never do that. Ife sokwara unu na-ataki m, some of unu na-abịakwu na inbox na-asị na ha etiri ndị Igbo ka ọba ka o si dele gị, but I will never stop telling you people the truth. Na BBC kịta na-afụ ebe a nke ahụ from nke Ngige, court reminded ex-Labour Minister Chris Ngige for Kuje prison sake of corruption accused. Now n'ezie nke Yeye Bello nke a bụ na kedu afịa bụ nke a, the first one bụ na November 2024-27, court reminded ex-Kogi governor over 110 billion naira corruption charge. You understand me? Oge aka EFCC detained ya na another one ebe a. Then nke a wee bụ na 10 December 2024, court deny Yeye Bello bail, remind for Kuje prison. Do you understand? Then ndị a niile na-apụta agwa gị na ya na-eme Ngige nke nwanụ because of na ọ bụ onye Igbo, na Yeye Bello dị free na-akpagharị. Ayala agwa gị the ordeal Yeye Bello agabigago before wee dị free wee meet the bail condition, and after ka meet that bail condition afọ, passport ya kasizili ya mara m ya na magbu na aka detain mara m because no meet the bail condition. Na ha remindere Ngige na Kuje asị na Monday ka ọ ga-apụta, then ọ pụta Monday afọ a nwee ike grant ya ebere o meet the bail condition a free ihe, then court ya kwa adịkwa on. Like I tell you people here before, nwanne m onye Igbo politician ọbụla any agency na Nigeria detain or arrested because of public fund maọbụ ọrụ enyere ya ka ọ manage ọfụma, onye a ji ezara ọnụ ya nke his or her name. Ọ bụ na o nwere ife o mere emecha